All over the world, as you already know my name, Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, Oraifite. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba family emilokwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ why your prayers are not answered. Why your prayers are not answered. Enwelu ọtụtụ ihe kpatara na ekpere gị na-adị aza ya aza. Ihe kpatara na ekpere gị na-adị aza ya aza buru ibu, mma emetụsịrị gị aka. Mana a na-achọ ịkọwara gị na ihe kpatara na ekpere gị na-adị aza gị aza bụ na ịmara ka esi ekpe. Yes. Ị mara ka esi akwado nkwado ekpere. Ị mara na o nwere ọnọdụ a na-anọ bifo ekpe ekpere. Ị mara na o nwere ihe nsọ a na-asọ bifo ekpe ekpere. Ị mara na e nwere ka esi anọ wee kwubi okwu wee nwee ugwu. Ọnya ka ndị Igbo ji wee sị na ọ bụrụ na mmadụ yiri nkirika akwa o yiri nkirika okwu, how you present yourself before the spirit world, how you present yourself before ụmụ mmụọ matters so much. Ihe kpatara na ekpere gị na-adị aza ya aza bụ because na iri ekpe ọfụma, maka na enwere ọtụtụ ihe ndị a na-atụ n'anya n'aka gị kwesịrị ime na etu ị ga-esi wee presenti ekpere gị ka ụmụ mmụọ wee zịa ide eme ya. Ihe ndị a ka anyị ga-edeba anya. Gị bụ onye kwetara na ike dị n'ekpere, gị bụ onye ekwetara na ike dị n'ekpere, gee ntị sonyela anyị na nkụzi a. Ị ga-amụta so many things. Like I always say, what you don't know remains a mystery to you and not to all. And I keep challenging you, keep urging you to be knowledgeable. Because if you are knowledgeable, you're a master. If you lack knowledge, you remain a slave. I malitere ihe karịgoro 4 years now. We have massive testimonies. When I had a show in social media, I'm going to draw necessary over the maka ebe. O nwere aja anyị na-achọ nwa ọbụla n'isi ụtụtụ ejego dị na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. Distance abụrụ ebara ya na ihe anyị na-eme na temple. Difference of the temple, children of the temple, members of ọdịnala Restoration Evangelical Mission and consecrated group. Etu a ka anyị si eme ụbọchị ikpeazụ nke ọnwa a, anyị ga-achịkọta ya bụ aja. So ndị sonyere anyị na ya bụ aja ga-enweta onyonyo na WhatsApp ha nchịkọta ya bụ aja. Ichi sonyere ya bụ aja, ihe ị ga-eme forward ya 3 prayer requests anyị ga-edebe n'altar. Then you make token donation to the account number. Each chat is them on WhatsApp. I've got other details we need from you in order to book you. My WhatsApp number remains 0805 7837672. Now let's proceed. Why your prayers have not been answered? 1. Kedu ka esi akọmpọtụ onwe gị? Achọ nka nkọwara gị na a na-akwado ekpere akwado, a na-aka ekpere aka. Ọ ga-enwerịrị mgbe gị na mmụọ ji aka agba. Na mgbe a ka ị ga-eji abịa n'iru ụmụ mmụọ ka ị wee mitie ha mgbe gị na ha kara agba. Ntị ọ dị onye agbata na every world temple of worship a na-enwe particular time eji abịa ekpe ekpere ma ọ bụ eji abịa achụ aja. Yes, ụdị ekpere ọsọ ya bụrụ silent prayers, ọsọ ya bụrụ radical prayers, also ya bụrụ ajamas, also ya bụrụ meditation prayers and rest of them, also ya bụrụ quiet hour. Enwere time world over. Gị na ụmụ mmụọ ga-akarịrị agba. Ọ bụgo na temple, before anyị rụọ ọrụ na temple, anyị ga-ebu ụzọ ka ọlụ gị buku ọlụ gị na mmụọ. Bụsị anyị ebukuru ọlụ gị na mmadụ ka ebukuru ọlụ na mmụọ. Ụmụ mmụọ amadogo n'ụbọchị dị etu a na-aga arụ ọlụ gị. Nke mbụ a ga-ebu ụzọ ka anya gba ọlụ na mmụọ. Ntị ọ dị. Nke ọzọ bụ na enwere nsọ a na-asọ wee kwado onwe gị maka ekpere. Ị ga-abụ ekpere na-asọ mpịtọ. Ị ga-abụ ihe cleansigoro onwe gị ọgwụgwọ world over. Enwere ewe ihe eji wee cleansi onwe gị spiritually and physical ka ị wee dị nkwadobe iche onwe gị n'iru Chineke. Every world religion nwere etu ha si akwado onwe ha. Ị ghọtara ya? Ka ị wee nwee ike sonye n'ekpere fully. Ndị Katọlik ga-asị gị na ajamasị achụrụ maka mmadụ niile
mana ị natoriri iwu maka ndị kwadoro onwe ha n'usoro ndị Katọlik ji akwado onwe ha. Ntị ọ dị ọtụtụ religion nwere ndị wu mmiri ka ha ji efichacha asa ahụ ha, asa ụkwụ ha, asa ebe niile maka na mmiri water cleanses. Yes, enwere ndị bụ na ha ji ose ọjị ma ọ bụ use other cleansing stuff wee clean onwe fa iji wee nwee ike ịdị ọcha before the throne of grace. Ihe kpatara na iri ekpere ga na-adị aza because your heart is full of evil. Every time ihe na-eju n'obi gị iwe ịkpasị, ihe na-eju n'obi gị iwe ekworo, ihe na-eju n'obi gị iwu onye ị ga-ata amoosu, ma ọ na-eji obi ata mmadụ amoosu. So mgbe ọbụla ifilru ya mind, ya thought with negativity, feel obi gị with mwute ekworo na anya ukwu, ị na-achọ onye ị ga-eri nke onye ị ga-ata amoosu. Inwe obi ekwensu, ihe ọma na-emere mmadụ na-emere obi ọjọọ. Inwe ụdị obi na-etu a ekpere ga-amazi ya aza because your thought is supposed to be pure. Ị ga-enwe positive longing for the truth, for the light. Maka na mgbe ị buchara so many baggages of iniquities before the throne of grace, ị dị overloaded with garbages. Ọ ga-afịa gị ahụ ka ekpere ga-aza ekpere gị. Maka na ekpere ị na-ekpegoro wee ekpere anya ukwu, nke gị dịrị gị nke gị dịrị gị nke onye ọzọ fuo. Ọtụtụ ihe mere na ị na-akwa ekpere gị na-adịghị aza ya aza because na ịgbọrọ ka esi aprịfa onwe gị spiritually. Kedu ihe a bụ iniquity idwell n'ime ịjụ na ịma hapụ? Ụfọdụ onwe nwere ike ọ bụrụ chọọ, ọ bụrụ asịrị, ọ bụrụ ikwutọ mmadụ. Ụfọdụ nwere ike ọ bụrụ ndụ anụ ahụ, ịtọ na mpịtọ. Ihe ndị a bụ ihe na-abụ ụmụ mmụọ fụ ha gbakudoga azụ. Maka na iyi nkịrịka akwa, na-asị na onye yiri nkịrịka akwa yiri nkịrịka okwu. Kedu uwe ị na-eyikwasa na onwe gị before ị bịa na throne of grace? Uwe ị kwesịrị iyikwasa wụ purity, ịdị ọcha, chastity, umeala, ịgba mbọ, ịdị ike n'ọlụ, ịgba mbọ ka ịdị mma. Ọ bụrụ ebe ahụ ị dara, iribe na ebe ahụ ị dara. Ebe ahụ ị dara, ị ga na-agba mbọ ka ị move from point A to point B. Ị ga-agbarịrị mbọ mee ka eshọ na onwere onye iji nke ya. Ị ga-agba mbọ fụ na onwere onye inibere n'ana, pinwee n'ana na ọma ebini, maka na o ji mmadụ n'ana ji onwe ya. Waya ekpere gị na-adị aza because ị marọ timing. Ị marọ na o nwere oge ụmụ mmụọ ji agagharị na-eme mma, ị nwere idea. Ị marọ na o nwere oge ndị anjelu nke Chukwu ji agbadata. So ọ bụrụ na ị mara na prayer nwere timing. Enwere best suited time for prayers. Example, amara nga atụ wee gwa na 3 every 3 o'clock, whether more PM or AM, be very powerful. Gwa na every 6 o'clock AM or PM is very powerful. Gwa na 9 o'clock, be very powerful because these are spiritual numbers. Whether more morning or night, be very powerful. Oh, nya batalo. Eto akwa na 12 o'clock. 1 plus 2 make it 12 is 3. Oh, nya batana na world temples world over. Ị ga-afụkarị na place of worship. Na na-etikari worship, meditation. I'm telling you about world temple I have visited. Worships na abụkarị either na worship ahụ abụ 3 o'clock, or na worship ahụ abụ 9 o'clock, or na worship ahụ abụ 6 o'clock, or worship ahụ abụ 12 noon. Enwere reason. Enwere mgbe ndị anjelu nke Chukwu ji agbadata na-eche eche. So ọ bụrụ na ọ ga-ekwe gị mee key in into this time, mana ọ bụrụ na ọ ga-ekwe gị mee dịka onye beginner, choose any time of your choice. Enwere ihe a na-akpọ meditative prayers, enwere ihe a na-akpọ chain prayers a na-ekpe n'igwe, enwere ihe a na-akpọ group prayers. Ịghọtago? Ekpere a na-ekpe n'igwe. Ịghọtara ya? Enwere ekpere a na-akpọ contact prayers, and so on and so forth. Ihe niile na-abụ usoro ekpere ga-abụ ike ihe n'ime mgbe a na-agọzi ndị kwadoro onwe ha ọfụma, ngọzi Chukwu esorute gị. Mana other sense maro ihe anwa bụ you must fast from sin, you must fast from that thing na-abụ a hindrance na-eme gị idiwelu na ndụ anụ arụ. Ihe a na-eme gị mmụọ ga-anara ewulite. Ọ nwere ike ọ bụrụ na ihe ị na-ediri ka ị wee wulite mmụọ gị bụ fasting.
Why not fast? O nwere ike ọ bụrụ na o nwere ndị bụ abụrụ fasting ka ha ji ewulite mmụọ ha, ya ji ewulite mmụọ ha mgbe ha rijuru afọ nwa aṅụrị mmụọ ha ewulite gị nwa ma what triggers their inner self. Yes. So ị ga-enwerịrị ọdọdụ oge iji akwado onwe gị. Ị ga-ebu ụzọ kwado onwe onye agbata na ịwụ ndị agbara ọrụ bụ na before we dive into prayers, first of all we observe quiet time, meditation. Yes, before we banyezie n'ime any other form of prayers. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe kpatara na adị aza ekpere gị bụ na draw prepared before prayer, the throne of grace. Because enwere a lot of distraction, enwere a lot of noise. You must denoise your inner self. You must make sure no begin the ọcha ebe mmadụ niile nọ. You must make personal relations, build personal relations with the angelic forces, mmụọ and nature beings. Ihe kpatara na adịghị aza ekpere gị because na ije eme onwe gị onye ilu mmụọ. Ije na be nna gị mebie obi, mebie altars. Then na be nna gị, those altars supposed to be subordinate. They are subordinate. Yes. Those altars, money niile gị na ha sobi ụwa. Enwere reason eji mmụọ na family a. Enwere akwari, enwere ọdọmụ, enwere ndị ichie, enwere ihe kpatara eji mmụọ na ya family. Those forces no na intercede for your coming. So you nwere link with them. You need to establish personal relation with your family forces, your own forces. Can you at peace? Because the divided kingdom cannot progress. Again, I'm wondering how to be one or no. You may don't copy. Therefore, you might harmonized spiritually. Be doctor may you don't with more again a hassle. May you don't need more biggie. Obigabu no be Jupiter, here wute. Obigabu here Jupiter, your jaw the teacher. You might have your jaw. Stop filling your heart with iniquities. Once you fill your mind, I can tell you, I'm going to charge. No more than amateur. You may have no more than amateur. Fully cared in a better. And no mechanic me and there, but the better ideas. Start practicing it. Start practicing in the Angwarage. You will come back and thank me later. It works like magic. Let me stop here. If you have any question, monitor about family, chat me on WhatsApp 0805 7837672. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri m ike ke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi luwo ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya, ya gazie. May the blessings of Chukwu Premier be with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie. Udo dịrị unu.